Igbo class world. We went to child education of my sister Chichi. Hey, look at how they're arriving in the church premises. The ceremony is about to begin. Please watch on. Keep tuned, keep watching. You will see how they do things. Ihe dị mma dị mma. What is good is good. Simple but nice. Beautiful. Our mama is there. When you look closely, you will see Mama rejoicing, and the visitors they are arriving gradually by gradually. All the families we gathered here, almost all our family are here. Look at them. Wow, Lolo Neki Jelenze. Ha! Look at you in full force. We are rejoicing because what God has ordained, nobody can put asunder. Wow, go into the world, fulfill the earth, fill the earth, get married. Marriage is a good thing. You will look at mama. Hey, nekwenu mama, Igbo children n'ebe ahụ na-asụpụ Igbo, ihe dị mma amaka. Wow, anyị agabago ka anyị gaa n'iru. Hey, ihe dị mma amaka. Chai, ihe Chineke jikọtara, o nwere onye na-ekewa ya. Ịfụzia Chichi my sister, nekwa ka ọ dị, ọ mara mmadụ egwu. Hey, ọ mara mmadụ egwu. Emechego m, unu ga-apụwazi pụwazianụ. This is the man behind the camera. The man behind the camera. Ndị bụ nna nwere ọnụ, ndị bụ nna, ndị bụ nna, ndị bụ nna nwere ọnụ. Odogwu zuru oke ka nna m bụ nwere ọnụ. Nwaanyị mụọ nwa obule ntọgbọ, ndị bụ nwaanyị mụọ nwa obule ntọgbọ, ndị bụ nna nwere ọnụ ha. Odogwu zuru oke ka nna m bụ nwere ọnụ. Nwaanyị mụọ nwa obule ntọgbọ, ndị bụ nna nwere ọnụ. Nwaanyị mụọ nwa obule ntọgbọ, ndị bụ nna odogwu zuru oke ka nna m bụ ndị bụ nna nwere ọnụ. Nwaanyị mụọ nwa obule ntọgbọ, nwaanyị mụọ nwa obule ntọgbọ, ndị bụ nna nwere ọnụ ha. Chai! Ndị bụ nna, ndị bụ nna, odogwu zuru oke ka nna m bụ. The hand, she will shake people of authority and she will walk into a better place. So I give you that opportunity this morning. Open your hand and anoint your wonderful baby. Go ahead and do it. Go ahead and do it. No father do it better than the owner of the battle. You will fulfill purpose. Say amen, church. In the name of Jesus. Anoint your hand. Your hand will be blessed in the name of Jesus. Okay. Anoint your leg also. Amen. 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 Let the church shout hallelujah. I want to anoint you too. I like you to anoint yourself also.
that the wisdom that the woman needs to anoint her house, the Lord will give unto you. Anoint your hand, anoint your hands, anoint your hand, daddy, anoint your leg also on your hand. The Lord fulfill in the name of Jesus. Let's give the Lord a round of applause as we go back. The Lord bless you. The Lord take care. Mommy what? Mommy Ray, Mommy what? Ifeanyi and Mommy Chigozie. The Lord bless you. The Lord will take you.